anyị nọ na ịkwọ aka ọzọ Ezennia Melvin Udo, Ugo nwanne Chinwike Udo, Akụnne Egbuniwe na Ezennia Egbuniwe. Ndị anyị na-ebu ndị Ọnịsha Ado, o wee bụrụ na be Kpajie Ibegbu ka a nọ na mgbede a wee sị ka akwọ, ọ bụ Kpajie Ugonabọ Ibegbu sị ka ya kwọba aka ọzọ. Akụ nwata mba ebe a bụ ebe ndị Silive nọ eji wee sie na-arọpụ. Onye nwe ego Amechilukwu, anyị na-ekene ya, daalụnụ. Ama ha bụ nna ya, ama nnu nna ya na ọ ga n'ebe anọ ebe a agbala nzọ Ọnịsha juru eju bala abala. Ndị Ụmụdei kalịrị akalị, ndị Ogboliọlọ si na ya, ndị Ụmụase Oborodike vanọkwazịa n'ebe a na-akwa aka ọzọ niile. Yes, Ezennia Ekweọgụ na Nwachi Ekweọgụ vaso n'ije vasi Abuja wee bịa. Yes, va bịala ịkwa aka ọzọ na be Kpajie Nnamdi Ibegbu SAS. Everyday unu nọ meeting. Nne m lee, anyị ekene họle. Nne m lee, nke aka eme nne m lee, ị ga-abụ mba ekewa mba ndị be anyị na-ekene kwa unu. Mba akala m, my brother. Anyị na-ekene na anyị si ka ebe Ibegbu ebe a na-akwa aka ọzọ. Anyị abụ nnụnụ so n'ije ka ọ wee hụlọ ọtọ ọfụma dabasịa. Daalụnụ. Ọ ebe mere eme. A sị na onye chi ọzọ ogbolibe ego, ọ bụ aka ọzọ ka Kpajie Ugonabọ Ibegbu SAN na-akwọ Ezennia Chukwueloka Udo na nwanne Ebugo nwanne Chinwike Udo na Ezennia Egbuniwe na Akụnne Egbuniwe. Ọ dakwọnụ na ọ bụ akụkọ ọzọ ka a na-akwọ.
ị ga-akwụ nso maka ọ kwụsị ibugala onye ọzọ gbajie na-etukwa na ava eze nne ya nwakibie eze nne ya akụ na-etiwe ilo ego nwanne ya abaghị ịtọ eze nne ya olubize na akpakpara nke buote nke ọkụchukwu ma akụkụ ndị ọgụ chiere aka ọzọ ka ị na-akwọ aka ọzọ ka m na-akwọ ife ọ bụ ife nna anyị na-eme nna anyị na-abụrụ ndị osi anyị na ya ka anyị na-eme ọ ma akwụkwọ anyị a sị onye mebe nne eme mebe nne ya mere ọ ma anwụ ya ọ ka dịkwala anyị mma ise a na-akwọ aka ọzọ dịka esi wee shi etu anyị si gbazu etu aka nna anyị na nna anyị si agbazu wee na-eme kalịakali tụọ mpete ya ụgwa na onye shi ọzọ okpolibe ego ọ ga-adịkwala anyị mma ị na-akwụ ya ọ na-aba akwụ ya ozugbo nje ego niile eze nne ya ugo nwanne akụ nne na eze nne ya wepụta ọịcha yie bọsa onye efe were afa tụọ efe ọ ga-adịrị uru mma ise oge echi atakwa ọ ga-adịrị uru mma ise unu ga-eze ka ọza nka ise asụ m ga-eze ka nka ise anyị nwechiri echi emechipụ unu nwa na-eze eze emeze ka emeje sepụ anyị ndị unu ga-adị ka echiri echi akụ niile ndị unu ga-adị n'ụtụtụ ọ ga-adị n'efi ọ ga-adị n'anyasị ọ ga-adị n'eke ọ ga-adị n'afọ ọ ga-adị n'akwọ ọ ga-adị n'ọhịa a sịkwa m na onye si na ego etu aka ọ ga-esi na-ezutelu unu erutelu nka mmiri ise ọ ga-adịkwala onye ọbụla n'ebe a mma ise gbajie ego nso ya nwata na-etu aba eze nne ya akụnne eze nne ozugbo na akụnne ọgwụchukwu nwanyị akụnne ugwu eze fada na-etiri ilo ibe ahụ ogbuebi nọ akụmba anyị na-ebe ọmụọbụ nọ ise ọgwọ na ibe anyị kwudo nna aba na-eme ka anyị na-eme ise anyị wasịrị ụbọchị ọbụla onye ncha na-ejiri ọzọ ga-etinye ego na mmiri were na-akpọ aka ya mara na malaria ndị ọgaranya na-eji ego akpọ aka o mere eme aka uhu isikwara na-ego ịkpata ka ije uhu bụ ka na-adịghị maka ege nene ma na-enwego malaria n'oge ndụ anyị anyị ga-esikwa ise ngabulu ojikwa m ego ejima ise ndị Igbo ọdịda ndị Ije ndị Irewu ndị ọnụ ndị Amalani afọ eji ọzọ mgbe n'ime elu eze nne ya nụrụ nwanne na akụnne na eze nne ya ka ahụ na nsogbu egwu onye oje mkpụrụ n'ime na mmiri kọma aka ma o jiri ọzọ ịma na nsogbu achọ ime n'isi na eji akwụrụ ụgwọ m na protocol establish eze nne ya ekwe ọgwụ na-akwa aka ọzọ the great man of NAFDAC in the olden days ọgwụgwọ nna anyị bịara ebe a ewee sị ka anyị ọba aka ọzọ elikọ akwụsịrị bụ aka ọzọ ewee likọ ọlọkọtọ ọ dị egwu ọ chọrọ maka ebe nkata eze ọnịcha agbọgide ndị iche agbara nzọ ọnịcha ndị ọdụ agbara n'ire ọ ga-adịkwa ndụ anyị mma ise ndị niile bi n'obodo anyị bụ ọnịcha ndị na-azụ azịa maka asụta akụnne ekwe ọgwụ ọbịa na-akpọ aka ọzọ eze nne ya akụnne eze nne ya Nnabuenyi ugo nwanne eze nne ya ọgbụ akụkụ chiele ọgwụ aka ọzọ ka anyị na-agbọ
Chinyerego Anionwu, Chief of Staff to His Majesty Obi Nnemeka Ashebe, the Obi of Onitsha. Ọbịa na-akwa aka ọzọ kịta dịka o si dị n'omenala Onitsha. Fọtọlewa agbala nzọ ogbuebi onye ji ya nze nke onye ji ya nze gbaji ego Akụnne Egbuniwe Ezenna na-abịa Egbuniwe Jizọs ịkụta okwu mmụọ ọ dị egwu Ada Jizọs ịgbajiri ego ọ ndị ilochasịrị ọ dịghị mma n'obi wee sị na ị ga-akpa anyị ka anyị na anyị nọ anyị bụ ndị nze na ndị ebe anyị masịrị anyị nọdebe dị ọkwa ụmụụda maka na chi ejigokwa ọ bụ Chukwumalụ wee na ọ nọ onye asịkwa na ama adọ nwa ike eketakwu okwu anyị niile ekwuru ebe a daba nta dịgbado mma ọfọ solokwa na ọfọ na ogbuefi na ọ bụ anyị ekenale orumili nọ nso nso bịa orumili ebidola bịa bụkalụ nna m enyi udo nwoke ibie ogbe ọgwụ ofu ogboli ọlọsị dị ụmụnne ya wee bịa ọ na-etu ava ka ọkwa aka ọzọ ụmụnwaanyị ọmụọmụnụ wezụta ọ kpọrọ aka ọzọ ka Gbajie kpọrọ anyị ọkwọ Akụnne bụ enyi udo na-akwa aka ọzọ ka o soro ibie eke abasi wee mee ndị bụ ego Ezenna nwata dibịa ọ ga-adịkwa ụlọ anyị mma eji iri weta ọ ga-abalị ndị chiri echi n'oge na-aga n'elu ugo na-achị na-ebutere anyị mmadụ ruo ga-ebutere anyị mmadụ ka anyị na-eri ibe ya na-aracha aka ọ ga-adịkwa ụlọ anyị mma ndị ire ya Egbuniwe ya na-akwa aka ọzọ Orumili Ezenna Akụnne nwaka ibie nọ Chinyerego ego nwanne Ezenna Akụnne ọgwụ akụnwata ọ bụ Akụnne Egbuniwe na-akwa aka ọzọ na ọ bụ olu onye olushi ya ọkwa aka ọzọ ka anyị anyị na-ebidokwa ụka anyị na-eje akwụkwọ Ezenna ya Chukwueloka Udo na-etu ava bụ Melvin Ezenna Onitsha n'ozugbo ya ka ọkwa aka ọzọ ata ego nwanne ya Ezenna ya n'ọkụ ọ bụ Chukwuma kpata ndị ọzọ ise a na-agbụkwọ ka nnadị kwụkwọ ka nnadị nta na-asịkwa na onye chi ọzọ okpolime ego okpolo onu ka asịkwa na eze nwere nwa okpolo onu ka asị na ụmụezekwara ya pụta ilo a sị na ọkwọ ndụ agbogide ndụ ndị ichie ndụ agbala nze ndụ ndị ọdụ nsịkwa ọ kwesịrị ọgwụ ya ji oge elukwa anyị ka o luru unu Gbajie ego
asịkwa m ebe ọ bụla o si wepụta ibe ihe na-enu nwe iwepụtara ebe a taa ọ ga-anyọchikwa mmaji kwuru mmaji o ebe ị ga-abụkwa ọnụọbụgụ n'ụlọọbụgụ ada arụ ọkụ ịbụrụ ibe ị na-agọla anyị na mmụọ taa Ugo nwanne Udo ya na-akwa aka ọzọ. Ọ dịrọkwa obele a sịkwa na onye chi ọzọ kpọlibe ego ude anyị akpọlibe ego kwu ya na-amasịkwa anyị ma awụcha mkpụrụ ọ ga-adịkwara anyị mma o Ọzọ. Ọjị, Akpajie, anọ na biya na awa. Nke onye chi ya nze ụmụ nwoke ikpe igwe ụmụ nwanyị ọmụọ nwụrụ Chukwu abịa ma kasị akasị ndị nwe enu gị nwanyị eze kasị eze nna kasị nna ma ama amasị amasị ụgwọ na-alị atụ egwu ọ ga-adịkwala anyị mma na anyị na-arịọkwa ike ite ọja n'otu ka anyị taa ya n'ide anyị ga-atakwa ọja tatị ndụ tatị arụ ike tatị ife akwakọ ife enwe enwe anyị ga-achilibili ụkwụ anyị ji bịa ebe a nke a ga-eji na ga-aka anyị mma ife niile anyị ga-ebi ebe ọ ga-adị anyị mma n'arụ ndị chili ọzọ Eze Ibegbu ihe Akpajie na n'ala aka ọjị. n'ọsọ ngọbịa kipu ọjị